bụ barista Chodora Igwegbe nakwa kọmishọna na-ahụ maka ọkụ na mmiri na steeti a Maazị Julius Chukwuemeka bụ ndị bagidere na njem ileta ya bụ ọkpụrụkpụ ọrụ ka Ejike Abana kọchapụrụ gị akụkọ a. Ya bụ akụrụngwa nke nwere ihe mgba mmiri kubik mita ya dị 45 bụ nke ga-enye mmiri nyegara ụlọ ruru 40 n'ọnụọgụ na-enweghị ego ọbụla ọ ga-ewegha. Barista Igwe kwuru na ya bụ akụrụngwa bụ nke dịbunu mana ọ dịghị arụ ọrụ. O mekwara ka amata na ihe na-akpụga gọvanọ Soludo n'ihe ndị ọ na-emegasị bụ maka ndị ọrụ, wee kwuo na iwugharị ya bụ akụrụngwa na-enye mmiri bụ nke mere iji mee ka ihe dịara ndị ọrụ mfe. Onye kọmishọna ahụ maka ọkụ nakwa mmiri Injinia Chukwuemeka mere ka amata na ya bụ amụma bụ otu n'ime amụma dịgasị iche iche a na-akwalite na steeti a. O kwuru na nnyocha mere chọpụtara na pasentị 72 bụ akụrụngwa mmiri enwere na steeti a bụ nke anaghị arụ ọrụ n'ihi na ha enweghị ọkụ a ga-eji kwanyite ha. Kọmishọna kwuru na a ga-etinyewanye ya bụ ebe si enweta ọkụ nke ga na-adị mfe iji wee kwado ya bụ amụma. Onye kọmishọna ahụ maka omenala nakwa ihe nlegara anya Maazị Don Onyenji nakwa onye chairman nke ya bụ esteti Maazị Obi Anthony Ikechukwu ndị bigasịkwa n'ebe ahụ kwenyere na ewegararị mmiri n'ụlọ dịgasị n'ebe ahụ. Onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke ministri na-ahụ maka mmiri Oriakụ Ifeyinwa Ụzọka nakwa ndị ọzọ bụ ndị so wee jee ya bụ njem.